Mathias Ezeaku na-ajụ Elija Enugu na ya nọ na massiah ya n'ọnwụrụgo and na ya nụọkwanụ ka nya bụ Elija Enugu gburu amụma ma ọfụkwa n'ọfụ wee pụta wee gwafa na ya bụ massiah ya anwụ na kịta na ya bụ massiah anwụrụgokwanụ ka Mathias dechara ife a wee tinye n'ihu akwụkwọ ya ka ndị mmadụ ji bọpụta old video Reverend Fada Mbaka mere na 2024 crossover night before abanye 2025 wee nọrọ ebe a wee na-egbu amụma na 2025 anụnwa na o nwere onye ya anwụ ọkpọrọkpọ Muhammadu Buhari afawo mana ndị mmadụ na-asị na nya bụ ife edozi ka ọnya bụ Muhammadu Buhari ka nya bụ amụma na-ejeru maka na ka Mbaka si wee gbuo amụma ebe anụnwa n'ọdụ ka former president ya bụ ife ọ na-akọwa na ọya anwụ na 2025 a na nya bụ ọnwụ na ọnya ahụ nwa na ndị mmadụ aya eberivu na onye ahụ nwụrụ maka ụnụ mana ka ọnwụ ya si wee dụ na ụfọdụ na-asị na ọnwụ bugo na 2017 ụfọdụ na-asị na ọnwụ beghị nke bụ na Nnamdi Kanu pụtara mgbe ahụ wee sị na anya bụ Buhari na ọnwụ na Saudi Arabia na Aisha Buhari jere ebe ahụ wee kwakwanụ die n'oyi brak kwacha ozu wee nachiyata nke ndị mmadụ na-ekweta mgbe a n'ọdụ ka anya bụ Buhari anwụgo nke a gwara anyị na onye nke nọzi n'ọchịchị bụkwa na onye nke a na-akpọ Jubiri na onye nwa na-achịzi Naijiria na onye nke bụ Muhammadu Buhari na ọnwụgokwa bịazikwanụ ka unu nụ amụma Fada Mbaka gburu na ya bụ 2024 crossover night before abanye 2025 maka ndị mmadụ na-atụ aka n'ọnwụ Muhammadu Buhari anụnwụrụ na-afụ ebe a bụ ife ya anwụ ife agha a na-akọwa na 2025 ka eje bọchapụta ya bụ vidio mana ọnwụ bụ ọnwụ ọ nwụrụ na 2017 ọ nwụrụ na 2030 ọnwụ bụ ọnwụ ọ nwụkwana na age of 86 years onye nọrụ 86 years wee nwụ ọ na ọ tụrụ anyị ibe ọ chọrọ ebozie Jizọs Kraịst nke ịtọ ka nke abụọ and ọ nwụrụ na London dịka emere announcement ya tata bụkwa na 13th of July 2025 wee na-agwa ndị mmadụ na former president of Nigeria Muhammadu Buhari na ọ bụrụgokwa onye nwụrụ ma jebe obodo afọdebe ma hapụnụ ka unu gaa amụma Fada Mbaka gburu na 2024 gbasara ya bụ ọnwụ onwekwa onye Mbaka kpọrọ afa mana ndị mmadụ na-asị na onye bụ Muhammadu Buhari ka Fada Mbaka ji wee gbukwana nya bụ amụma unu mana onye nwụzie abọchapụtawa vidio si na-ekwuru ma ọ na-ekwughọ wee sị ka m wetara unu ka unu tụlee ma nọ maka ya ka o ji gbuo amụma ka o nwere onye ọzọ a na-ene anya ya anwụ maka ka Muhammadu Buhari nwụcha onwe onye ndị mmadụ sịrị fọrọ ya anwụ na ndị nna fafa abịaghị ekpokọrọsịfa ka fapụta ka ndị YouTube anya n'ọchịchị n'otegofa ka hapụ unu ka unu ga-efe ekwuru biko o nwere nnukwu ama ọ na-agba mara ka m ga-esizi ozi a that one may cause a national trouble but let's continue to move. Let me know how I can handle it because that one the whole press will carry it. I don't want to mention it. It's about somebody who? Jesus. Let's continue our prayer points. Peradventure time permits. Because it is categorized. Amen. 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 I pray against premature death now. Jidako ino de beregi. Open at this prayer point. Kozia. Ogabu meziri ofuma. Otiem na nnukwu trouble. Because it's going to happen like that. O nwere onye na-eje ịnwụ na 2025 ọ ga-abụ ekwuo kịta ụwa niile ga-achọ ka a mara ma ọ bụ eziokwu. Now, hello? Anọ m na temple na-akwado ekpere a.
Ozi a pụtara ihe ọfụma. Dọnye aka Nwachukwu enu. Ekpebegodu maka mụ na gị nwa. The Bible says in Hebrews chapter 9 verse 15 that a death once occurred that brought redemption to us. Aka eburu m onye ọbụla tie n'ime ọnwụ Jizọs. Anyị nwa ụmụ Chukwu n'ebe a. Eburu m anyị nchazuo n'ime ọnwụ Jizọs. Wee merie ọnwụ a ga-abịara anyị nwa. Mana onye a na-ekpupe o nwere ka o si gbata ya n'uche. A ka nọ na-akwadosikwa elekshọn ike 2027. Ndị ibe kama ha ga-edoziwe obodo, ọ dịghị ka ha nwee obodo. Iwe Chineke dịkwa ọkụ. Ọ dịrọ mma. Poor Nigerians dying carelessly. Well, let's continue. Father, I commend my children to your hand and pray over the death that once occurred in Hebrews 9 verse 15. Death that brought redemption to us. I therefore hook everybody here and even those who are joining us online to the power of the redemptive grace. And the Bible says in the book of Psalm 33 verse 19, in the book of Psalm 68 verse 20, he has redeemed us from the power of death. Cheiru n'altar, odogwu nọ n'altar, azọpụtana gị n'ike ọnwụ.